Ị mara na e nwere ndị Afrịka ndị họrọ ọnwụ karịa ịgaburu ohu? Ihe nkiri onyonyo Black Panther rụtụrụ aka nkwanye ùgwù maka ngosi nguzogide ha. Just bury me in the ocean with my ancestors that jumped from the ships, because they knew death was better than bondage. Ka bụ akụkọ ihe mere eme nke kacha dị iri ma wuo ewu, gụnyere ogbugbu nke ụmụ nwoke dị 75 n'ọnụọgụgụ gburu onwe ha n'ebe ọdịda anyanwụ Afrịka. Ha bụ ndị Igbo nke bi na Naịjirịa ugbu a na-ebuga ha na Amerịka dịka ndị ohu. Nke a bụ ajọ ọnọdụ nke ndị Afrịka gabigara n'ọtụtụ afọ gara aga, mana otu a jisiri ike jisie obi ike na-egbu onwe ha. Nke a ka a mara taa dịka ndarute ndị Igbo. N'ọnwa Mee n'afọ 1803, erere ha $100 kwa onye ọbụla iji wee rụọ ọrụ ha ọrụ n'ugbo. Akwanyere ha n'obere ụgbọ mmiri a na-akpọ York. Ha gawara St. Samuel Island, dapụ n'ụzọ oke osimiri Georgia. Maka ha na-aga, ndị ikom ahụ meriri ndị ji ha eji ma wegharịa arịa ahụ. Mgbe ha ruwere ụsọ mmiri Dunbar Creek, ebe ndị na-ego ohu nọ na-echere n'ikpere mmiri, kama ha ga-aba ịbụ ohu, ndị Igbo kpebiri igbu onwe ha. Ka ha nọ n'agbụ, ha banyere na mmiri wee rie ha niile. Onye isi ala ndị Igbo, ya bụ eze ha, ya duru ije ikpeazụ ahụ. Mgbe ahụ ha na-abụ abụ n'asụsụ ha nke sịrị, mmụọ mmiri rutere anyị, mmụọ mmiri na-akpọrọ anyị laa. Omume nnupụ isi a enweghị atụ. Ugbu a mara ya dịka ngagharị nnwere onwe nke ngwa ngwa. N'akụkọ ihe mere eme nke mba Amerịka niile, anaghị echefu akụkọ nke a echefu. Akụkọ gbasara obi ike na ọdachi ndị Igbo, ndị na-eme ihe nkiri onyonyo na ndị ode akwụkwọ na ndị na-agụ egwu ọgbara ọhụrụ nke a kpọrọ pop music dịka Beyonce akwanyelara ha ugwu dị oke egwu na egwu ọgụrụ. Akụkọ mba Igbo ruo mgbe ebighị ebi echetara anyị agha ndị nna nna anyị ha buru megide mmegbu.